Asili fedi mma n'anya nwanne maka na Chukwu na-agụlụ mmadụ agụlụ n'obodo tupu onye bụ onyinye ọ bụzi onye ka na-ekwusi ọ bụ onye Chukwu nyere onyinye ka o welu nyelu ndị ọzọ aka ọchịagha ndị Igbo mmiri na-ezolọla nke izizi Umuchu okwu gboro mkpa 1 na Indonesia anyị si gị jebe n'ilu na chikwa n'azụ ijele ife dị mma n'anya bụ nwanne n'ụwa ife dị mma n'anya mana kulie lienu Chukwu na-agụlụ mmadụ n'ebe n'ebe tupu onye bụ onyinye lụnyelu nwanne ya aka ọ bụ onye ka ijele na-ekwuzi onye ka ijele na-ekọwa onye Chukwu nyelu onyinye onye lụmụ mmadụ aka ọchịagha ndị Igbo okwu gboro mkpa na Indonesia mmiri na-ezolọla nwoke ọma agụ nwoke ejebere riege manụ n'okwu mmiri na-ezolọla riege manụ n'okwu okwu gboro mkpa na Indonesia mmiri na-ezolọla Chief Sisi Azania okwu gboro mkpa na Indonesia mmiri na-ezolọla n'Umuchu ọchịagha ndị Igbo dalụ ezomọgọbilinu otigbu ịnyịnya n'Umuchu agụ nwoke bili ijele keneyi oweli n'onwelivenu onye na-eme eze bụ Chukwu meli ihe eze kwuo n'ọbụ ka inyelu ndị mmadụ aka mmiri na-ezolọla jebe agụ nwoke bilinu mmiri na-ezolọla mmiri
na onwere ihe onye nnekwu nwere ife ọ na-eme mmiri na-ezolo ọla ma ya onwe ya ọbụzi iche Chief Sisi Ezennia okwu gbuola mkpa nke izizi na Indonesia mmiri na-ezolo ọla n'Ụmụchu ọchịagha ndị Igbo na Indonesia the reggae man otigbu ịnyịnya nke mbụ n'Ụmụchu gị na lọlọ gị lọlọ Edith Ọnụkwube Ezennia quality ezi ede mụrụ n'Ụmụchu lụkwa n'Ụmụchu ezi ede si n'obi eze ebanye n'obi eze mmiri na-ezolo ọla dala ijele ekene gị ijele ejebenu n'ala ulinu Chinoso onwe Ibodogwu omudo n'ilibilinu agụ nwoke ejebe ala uli ka isi echenu Chief Chinonso Ibe omudo nke mbụ n'ala uli Chairman Miracle Global Limited Ekwodike one na Indonesia agụeye jembe jebe n'ilu Nwachibele Odogwu mbosi ka isi ejenu ojivise mogodogwu agụ nwoke n'ihe adịle ijele keneyi Igwe Donkash Nwachimeleze nke mbụ na mbosi ihe ala local government ojivise mog one na mbosi Director Zandos Hotel and Suites Nigeria Limited Ọka Director Zandos Hotel and Suites Owerri Odogwu Chigozila gozi jebe n'ilu akụnesi obi ike Odogwu nwoke nwaji ugo nne ya ihe ọmaka isi eje Odogwu nwoke jebe n'ilu Ugo Vonjos High Chief nwaji ugo nne ya nke mbụ n'ihi ọma akụnesi obi ike Popular Chief na Jakarta, Indonesia Ugo Ventures Limited, Lagos Gina Lolo gị Lolo Scholastica Anwoleka Ekwebelum ezi nwanyị dị ụkọ dị meleze mmiri na-ezolo ọla Odogwu nwoke ejebe riege man Odogwu okwu bụrụ mgbe na Indonesia mmiri na-ezolo ọla n'Ụmụchu Odogwu nwoke niile
akaji agodogwu na Brazil kisi ejenu Chief J.E. Ikeme ọzọ mbu akụepue 1 na n'Igbo akaji akụ ndị Igbo na Brazil odogwu nwoke ejebe n'ilu meyo Jakarta agụ ahịa jemba bilinu Baba Ken odogwu ife kwuru n'ọnụ emere n'aka Baba Ken meyo na Jakarta Indonesia ihe eji aga mba nke mbụ n'ụmụchu odogwu ife ejiri ka mba bilinu isi mmiri n'Ọkịja odogwu akaji agụbili ala Ọkịja ka isi eje agụ nwoke n'ihe adịrị alụsi ego odogwu n'ịdị mma Chief Jude akaji agụ nnọbịa akaji agụ nke mbụ n'Ọkịja isi mmiri 1 n'Ọkịja Ugwumba one of Itubo alụsi ego n'Ọkịja idi ofidi owele isi na mụ kelee Chief Dixon Omego Nnobia Ebubedike of Lagos Island ọkụ obulu ụzọ 1 n'Ọkịja anyị Igbo ji afụ ụzọ isi na mụ kelee Chief Ozioma Igwe Managing Director Jelo Laundry and Dry Cleaning Service Jelo Exclusive Engine na Suego 1 na Jakarta Chief Ifeanyi Onyewele the High Chief one of Utulu odogwu na-eshi agụmọkụ ya balaghe Chief Obinna Ajusi Nino Brown Ichiomalukube nke mbụ n'eze awụlụ Igbo Anambra State ise Chukwudi Ekejuba Baba China odogwu nwabili Ibugai one of Indonesia mmadụ a na mba anọ odogwu nwoke na oyi abalị yo ife dị mma tizi elu ya egwu mmiri na-ezola ọlanụ odogwu nwoke bilinu ala ezi ọka isi ejenu ezi omu ọgọdalu mmiri na-ezola ọla nwoke ejeje mbajebe n'ilu reggae ụmụ Chukwu isi ejenu mmiri na-ezola ọla agụ nwoke na ijebe n'ilu eziokwu ọgọka